bịakwanụ nụrụ alụ na-eme n'Eziowelle na ndị ntọrị tọrụrụ mmadụ gburu onye fatoje wee bịazie kịta wee bịa ile ụlọ onye ahụ na-alụ bifo ọnwụnwa. Ebee ka ndị ọrụ sekuriti obodo a na-alụ a wee na-eme ka ọ na-abụ na onye ntọrị mmadụ a ka o so n'ọrụ ndị nche? Onwe ka unu na-afụ ebe ọkwa nwanne ya ka atọje nyanwa na-akọwa na-atọrụbugokwa anyanwụ akwụ ụgwọ ahapịa na ya amakwa ndị ahụ tọrụrụ ya amamife ọ na-echezi ka mgbe ndị nwanụ na-atọrọ mmadụ tọrụchalụ ndị obodo niile unu wee jekpe ya n'aka ndị uwe ojii ka ọ na-abụ na fa na-atụ egwu apụ kpe onye ahụ n'aka ndị uwe ojii onye nwa na-abịa gbusisi afa charị nwa mgbaafọ. Ebee ka ndị udo na-achị na ndị agụ na-eche mba ụnọ? Fanebakwa anya n'okwu anụnwa nke bụ na mmadụ ya atọrọ mmadụ gbuo onye ọtọje chi ya tazie bịa lekwa na obi onye ahụ ọkwa alụ. Ana m ekele unu. Afọ m bụ Antoni Ojemba Chigbo, abụ m onye ọdịda village n'Eziowelle, Idemmiri North Local Government nke Anambra steeti. Akwụ m n'iru be nwanne m nwoke ndị ntọ ndị kidnappers bịa kidnap. Ọ na-achọ ịbata n'iru be m November 10, 2024, ọ Sunday ka ọ bụ na mgbede Sunday after 7. I wee chere ya na gate m wee gbawa egbe wee kidnap onye. Up to today, I know from him. Apart from mgbe ha na-edemand, ha kpọrọ na-edemand ego 50 million, sekwa ha 50 million asị. I negotiate gide negotiation mgbe oke anyị afụrụ up to today. I report him to, I met director DSS mgbe ihe a mere. I report him to police. Police took action and the action is still in progress. Mana ihe butere m tata bụ na mmadụ bịara yesterday wee send a surveyor na beacon ha tiri n'iru be ya na ebi ebe a ụlọ ọ na-arụ arụchabụ onye kidnap. Isoro m bịa nke a bụ n'ime ụlọ palọ bie ka another beacon dị n'ime ụlọ palọ bụ onye kidnap ka another palọ dị. So mụnwa na onwe m na-ekwu okwu a ekidnapụrụ m na 2022 August 22, 2022. Mgbe nọ ya 3 days before, by the grace of God, e wee rescue m. Ama m ndị kidnapụrụ m, ọ bụrụ na m achọrọ igbu ha, mana the law ka m na-eche to take their course. Ana m ayọ director DSS, na-ayọ commissioner of police Anambra, na-ayọ AIG na zone 13, na-ayọ all the security agencies to come to our aid so that we will not take laws into our hand. A kidnapped victim whose matter is unsolved, that somebody came and put beacon in his house, uncompleted building. In the Bible, Naboth was killed so that they would take his vineyard. So it's the same Naboth. This, my cousin, have become the Naboth of Eziowelle. The people that kill him, the people that kidnap him and possibly kill him, they have come to take possession. But I want to tell the whole world that if the security agencies do not come to our aid, these people will not take this vineyard. The Bible said the rod of the wicked shall not rest upon the lot of the righteous, lest the righteous put their hand into iniquity. We don't want to put our hand into iniquity. This place is Ododomoanya. This place is not a free-for-all place. People own this place. I have lived in this place. Going to 40 years, I built a house here. This is the homestead of my fathers. Everybody in Eziowelle know that. But criminals in Eziowelle who conspire to acquire, to take things that don't belong to them in the name of Eziowelle. I am pleased that the world should hear me. The world should hear this family. If the world refuses to hear us, the world will hear from us. Because if you push a people to the wall,
They have nothing to bounce back. They have kidnapped me before. I'm not afraid of death. They that kidnapped me should be afraid of death. Because I have been to the valley of the shadow of death and come back. They have not been. I will not be the one to take them there. This beacon they put here will be the one that will take them to that valley. I rest my case. Show the building. Show the building, Ralph. Show the building. These are blocks. So these are blocks that the young man put here to finish his house. These are the blocks. Those are sand and concrete. These are sand that he put up here. And people are putting beacons all over somebody's house. This is another one. Follow me. This is another beacon. In somebody's house. In somebody's homestead. This is an Oga ụwa kịta mmegwara ahịa eso okwu ịmara ha kwa onye ahụ merụ mara ife ihe eme ka i wee megwara onye ahụ ịmaha ife ihe eme ije gote egbe na mma nke ọ bụrụ na ndị ọrụ nchekwaba achọghị inyere gị aka were aka uji emegwarụ kịta anụ onye mee umegwara ya ịnọzi na chebe mgbe Chineke ya akwụ ụgwọ maọbụ mgbe ndị nwa ya eji wee bịa ọ na ịmụtahụ nwa ụnụ amaghị onye mere gị ife a chee ebe inu ya echebirie megwarụ n'ụfa ụnụ anọzi na chebe mgbe ndị nwa ya akwụfụ ụgwọ mgbe Chineke ya bụ ọbụ onye meghakwa anaghị mara onye gbaa mbọ ka ịma ka ihe etimegwara ya ịfụghị ọ bụrụ tụsasịa ọ bụrụ nwata nwaanyị mara mma iwee tinyere ya ọrụ ruo ebe a nya bụ nwata nwaanyị mara ife o ya eme ya piwuo ya n'aka na ndị ife ọjọọ ekwesịghị ịdị ndụ onye mee umegwara ya chọọ ka ihe esi megwara